Ụmụnne m ndị Igbo ekene m unu. Ndị Igbo be anyị na-ekwu n'okwu ma na-atụ n'ilu si na mmiri dịrị eju dịrị nwa nkịta, na agbanụ gacha ngene emecha ekuru nwa ngere nwa, na ife okenye tukwu na ana wee fụ gị nwa bụ nwata iligo enu akpa na nkwụ ịma mfụ ya, na nwata ọbụla vụrụ nna ya enu na ngwongwo na ngọrịngọ na-ayọchi ya anya, na okenye amaghị egwu ana na-arụrụ ana ka ọ dị. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, biko, ọ bụrụ na ịbụ nna na ngwuru, ozi a na-agara gị nwa. Ọ bụrụ na ịbụ nwatakịrị amụtara na ngwuru ahụ, biko hochara m ntị. Gị nwa bụ nna, kedu ugboro one ka ị kpọkọtara ụmụ gị nwa, kọwara fa ntọala n'ezinụlọ gị, your lineage, kọwara fa ka unu si wee bido ndụ na ngwuru a, kọwara fa how your forefathers secure the land you are lived and ịkpọ your ancestral home. Maka na ọ na m abụ mfụta ugbo ụfọdụ n'iru akwụkwọ na-afụ ọtụtụ ndị nzuzu, ndị amaghị ife, ndị eriri eri, ndị amaghị akọ na uche fe evetasị na ndị nna nna ha mere fa nke, mefe nke, mee nke, commit all manners of atrocity, still yet ha birikwa na nna nna fa hapụrụ fanwa. Ịfụ na nzuzu dị ha n'ime. Biko gị nwa bụ nna, kaba arụ kpọọ ụmụ gị, kọwara fa ntọala n'ezinụlọ gị, kọwara fa the generations that lived in that land. For mụnwa, ama m at least 8 generation na my families. Nke ịbụọ dị n'ime ya, m chọrọ ịgbatịa aka. Unu mana unu bịa n'obodo, o nwere ndị nwe obodo. Obodo ọbụla nwere ndị nwe ya nụ. Enwekwara ndị mbịarambịara bi n'obodo ahụ. Ikekwo ọ bụrụ oge eme gịnị anụrụ agha n'obodo ọzọ, ndị obodo ha agbata ọsọ ndụ n'obodo unu mata gburugburu. Ọ bụrụ na onye na mmadụ dị na mma, a na-awaye ya ana. Ị nwere ike asị ya, ọ bụrụ na ọ mụta nwa nwoke, ọghachie ana ahụ. Ọ bụrụ na obicha ndụ ọ mụta bụ nwaanyị, ana anaghachikwara ndị nwe ya bụ ana, ya bụ n'obi. Ị ma na ndị a biri n'obodo, ha ga na-emekọ ihe n'obodo, mana they don't participate in kinship in that community. Ị mara onye bụ ife nye maka nsị ka m kọwara gị. Ma ọ bụ ndị bụ osu, ohu. Osu na ohu abụghị ofu ihe, ị gaghị ama maka na ị naghị ajụ ajụjụ. Ha nwere ike ime ihe niile, mana they don't participate, most especially in kinship in that community. Ndị eriri eri, ụfọdụ ndị mmadụ anaghị ama their ancestral home, what their ancestors do, okpo ofufu na afụfụ ndị nna nna anyị ha tara in order to secure that land, in order to make you to be as a living witness today, instead of you to appreciate them, to honor them. Ebe a na-akọgheri ife mara. Ụmụnne m ndị Igbo, ọgwụsị akọ ha nnọọ, biko. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ ife ozi, masị m gị nnọọ sonyere m ma gbasara m ozi m. Echefu na ị ga na ma YouTube page ka ị were anya gị mee gịnị, gbaala onwe gị ihe nkiri. Aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Ụmụnne m, ndewo.